bụ onye unu ma dịka Pete Edochie. Pete ga-eso tinye ọnụ n'okwu a. Nna anyị Pete, biko anyị na-ekene gị, Igbo na-ekene unu. Daalụ. Ndewo. Onye ọzọ m na-akpọta aha ya ebe a bụ Nwada Chinwendu Ndụka Edede. Chinwendu bụ onye ọkaiwu, ọ ya ga-eyi onye kọmita ndị ọkaiwu wee tinyere anyị ọnụ n'okwu a. Chinwendu nnọọ. Ekelela m unu, ndewo. Onye ọzọ nọkwa ebe a bụ Maazị Uche Nwora. Uche Nwora bụ onye ukwu nta akụkọ doro anya. Ọ ga-esonye anyị na mkparịta ụka taa. Dọkịta Uche, ndewo. Ndewo, Igbo Igbo ekele m unu. Ndị ọzọ anyị na-atụkwa anya ha na ha ga-abata ka ga-abịakwa mgbe oge na-eru. Ka m gbapụ ya ọsọ kpọọ Maazị James Ogbuka. James Ogbuka Umekwe bụ onye isi ndị Council of Igbo States nọ na Amerịka. James, ndewo. Ndewo no. Igbo ndewo no. Onye ọzọ n'ebe a wee bụrụ Prọfesọ Tony Ejiofor. Tony bụ onye isi ndị World Igbo Congress. Tony, ndewo. Igbo ekene m unu. Onye ọzọ ihe ndị Igbo na-amasị anyị na ga-etinye ọnụ n'okwu a wee bụrụ Ann Nkonye. Ann bụ onye ọrụ ahụike nọ na Amerịka. Ann, ndewo. Ndewo. Anyị na-agazi, anyị ga na-akpọbata ndị ọzọ ma ọ bụrụ na ha na-abata dịka o si adị. Ka anyị gbapụ ya ọsọ ghara igbu oge. Biko anyị chọrọ ka anyị manwe obere ọkwa ka anyị ga-esi wee wetara unu okwu a ka o wee nwee ike doo anya. Unu ahụna na anyị dị ọtụtụ ebe a na-etinye ọnụ n'okwu a. Nke a mere biko o ji dị mkpa na anyị ga onye ọbụla enyere ohere ikwu okwu, biko kwuo okwu a na nkeji 3 ka o wee nwee ike ibe gị wee tinyekwa ọnụ. Ka anyị ghara inwe ndị na-ezu ike ndị ọzọ a na-ekwu okwu. Ọ bụzi na ọ nwetụ ka ihe mmadụ kwuru si wee bata gị n'obi chọrọ itinye ọnụ ebe anyị nwere ike were otu nkeji gbakwunye nke gị ka anyị wee nwee ike na-aga. Ọkụ a ị hụrụ n'ihu m ebe a nwere ike ịcha akwụkwọ ndụ iji gosi na oge gị enyere gị agatụwana. Otu o si mụke kịta akwụkwọ ndụ ọ ga-egosi gị na oge gị agawana. Mana agaghị m achọ ị na-anapụ ndị mmadụ okwu n'ọnụ. Achọghị m ị na-anapụ ndị mmadụ okwu n'ọnụ, maka ya m ga-achọ ka onye ọbụla jiri aka ya kwụsị mgbe o kwesịrị ịkwụsị ka nkata nwee ike na-aga n'ihu. Ndewonu. Anyị ga-agbapụ ya ọsọ banye na ajụjụ nke mbụ dịka o si were dị. Onye ga-ajụ ajụjụ a bụ ọgadagidi, ya bụ Maazị Pete Edochie. Ọga Pete, biko, ụdị ịma na ihe na-akpọtụ na Naịjirịa ugbu a bụ onye ga-abụ onye isi ala nke 2023, mana ọ dịzị ka onu ndị Igbo akarị nke ndị ọzọ na-arị enu. Ị nwere ike ịkọwatụrụ anyị ihe onu ndị Igbo ji karị na-arị enu n'ihe gbasara onye ga-achị Naịjirịa na malite na 2023? Nke mbụ bụ daalụ na unu chịkọtara ibe dị etu a maka na ọ dị mkpa itinye ya ọnụ. Ma gwakwu n'eziokwu, ebe a nọ bụ sọm nọ. Ọ na-abịa ma ruo n'ibe unu na-ekwu maka o nwere ibe etinye m na ntị, mana mma nwa ka m nwee ike na ọ bụrụ tata ka a mebere ụdị ebe anya mma nwa ka m nwee ike. Ndị Igbo na-atụ n'ilu na-asị na-eme nwa ka emere ibie na nsogbu agha adịrọ. Ọ bụrụ na unu n'anya obodo a na-akpọ Naijiria, ndị Igbo sokwana nwelie. Ibe niile emego n'obodo anyị a achọba ndị pụtara Igbo ọfụma ọkwanụ ndị Igbo. Ka m were oge Queen Elizabeth bịa Naijiria 1956, onye ewelu motie wee buwelie Queen Elizabeth Osa Louis Odumegwu Ojukwu, Papa Ikemba. Ọ ga na-ekwu ebe a nwere onye ojii nọ n'Afrịka nwere ego nwoke a nwere. Eje gbakwuli esi ya biko na eze nwaanyị obodo ndị ọcha na-abịakwarụ Naijiria. O nwerekwana ụgbọ a na-agha eju wee buwelie ka ebe agha eme osisi were nke ya. Azụrọba kwụwa anya ụgwọ welie buwelie nye. Ife ndị ọzọ a na-emegasị iji wee bụ na aba Naijiria na-apụta apụta bụ ndị na-ewuneri n'ime na-abụ ndị Igbo. Ọ ga na-eti ọkpọ enwere akara eji meresi ụwa niile.
onye nwelie bụ Dick Tiger ejee na mgba bụrụ nwaanyị nwoke nke onye na-enyi ụgbọla aṅụ Power Mike abịa na edemakwụkwọ chọba Chinua Achebe. O nwere ovu onye ji aka nkịtị wee see eze nwaanyị obodo oyibo. Ije n'obodo oyibo tata ọkadinal Buckingham Palace. Kedu onye ọ bụ? Prọfesọ Ben Enwe onye ebe onye Igbo kedu ebe o si? Onye Ọnịcha. Etu a ka o si wee dị. Unu enwekwana enwe ka ngwunye onwe m. Onwekwe na-eme ibe anyị na-eme tata na-egwu Kapịta Edochie n'ụwa niile. Makpụ n'obodo oyibo. Ọ bụ na ịdakwasị m ise foto ịkwụwa ụgwọ. Ngwụnyekwu onwe m na ndị Igbo abụ na-egwu ewu maka na ọ bụ na m agwụnyezi onwe m ịhụ ana m emegbu onwe m. Ịbịa n'ezizi ya anya. Kedu ndị Igbo? Kedu mba ọ na-amalụ na Naịjirịa? Abịara na-asị gị Igbo, Hausa, Yoruba, ọ dị mma. Enwesịrị mba ndị ọzọ mana ịtọ a gụlerisiri ibu. Awebịa na vana atọ sọsọ ovu ugboro ka onye Igbo pụtago. Asị na onye Igbo a bụ onye isi. Kedu onye ọ bụ? Agụghị iro nsi. Nye oge ndị amị si na ojugobe isi ka banaka na-anya ọchịchị nwantịntị ma wee nọbata. O tere aka akpachapụ nyanwa. Eri abụ onwere onye Igbo batago onu. Ndị ugwu achididego emekete orutu ndị Yoruba ọnachiekwa n'aka ndị ugwu. Ọsọsọ arọ nọ gara aga ka onye na-abụrọ onye Yoruba ma onye ugwu ya Goodluck Jonathan bata ịghọtago. Ọ na-azụ ebele na-azụ azụ ka iwe na ikekwe na onye Igbo mana ọ bụrụ onye Igbo dị ebe a. Anyị wee na-ajụ onwe anyị, onye Igbo okotere okwu na ya na-ekwe mmanwụ egwu. Kedu ife kpata na ịchị obodo a ama elu tu anyị? Ọ bụ na nkata akpala akpa anyị nwa marụ. Kedu ka esi ekpa ya bụ nkata? Eji elele ife meeni oge ndị amị bata si kabachia. Ọ bụ na aba a na-anụ na-asị mgbe abụọ. Ọ dị ka oge gị elu ego onye abụ ka ị pịakọta bịa obere onye nke na-ama ama atụ. Ọ dị mma kwubezie na orutu m ọzọ na-eme ka mmalụ. Ndewo. Ọ nwere mụ na ya nọ ga na-egosi njebe unu ama akwụsị m n'etiti. Mba ama m onye nze ka ịbụ, ama m ịbụ onye nze. A na-akwụsị onye nze n'etiti. Aghọtara m biko. Ọ nwerekwana onye nọ ebe a. Ọ bịaba marụ ndokpoli ya na be m n'ebe ndị na-apịa bọọlụ. Unu achịrị ibe adịnihu pụba maka na ọ nwere ibe eme ga-egosi m na ọnwụnwe ndị mụ na aba na-ekwu ka ọ nwere ibe nna abụ ekote m okwu. Mba ọ bụrụ okwu gị kwuzie nke a ndụ wepụzie m na ya ka nzuru ike. Mba na-ekwu onye nna abụ nni na-ekwu anyị na-anụ ife na-ekwu. Ya dị unu mma. Sọsọ onye anụrụ abụ ya rinne mgbe abụ bụrụ Chukwu ma nzọ ọgwụ anyị chachapụrụ okwu na akwụkwọ n'ugwu Hausa. Asị ya na onye agbụrụ onye isi n'ugwu Hausa okwu a bụ na ndị Igbo ekotego ya ka anyị nọ n'ime ya ebe a. O nwere onye ọzọ ga-asị gị na ebe kpatara ya. Azụ m n'ugwu Hausa, ana m asụ Hausa ọfụma, mụ na ba emekogo anụgo m ka bakwulie. Ịghọtago so na mụ nwa kwenyere n'olugo ka onye Igbo ya achị maka na nwere onye ekwudere onye Igbo na nwunye ya dị unu mma. Ndewo gara gị ọ ya dịkwuru mma ọ ya abalị gị ezigbo mmadụ ka ị bụ. Biko ajụjụ ọzọ anyị chọrọ ịjụ onye ga-etinyere anyị ọnụ ya n'ime ya bụ Uche Nwora. Uche biko ịma na ife na-akpọtụ kịta na Naịjirịa ụfọdụ na-asị na ọ ka mma onye ma ọchịchị bịa chịba ma ị bụ onye Igbo ma ị bụ onye Hausa ma ị bụ onye Yoruba. Ọ ga-abụnata onye Igbo ka a chọrọ na 2023 a? Ọ ya bụ ajụjụ m. Maazị ndewo. Ị na-anya ka ife si wee kwụrụ na obodo anyị bụ Naịjirịa. Ị ga-anụgwuru ndị gbara ajụjụ ọnụ fụ ife kwugasị. Ị ga-afụ na nsogbu dị na be anyị na Naịjirịa ife gbasara ọchịchị. Nene n'ife mere ụnyaahụ ndị mwakpo ya ewakpo ndị ba ụgbọ oloko si Kaduna eje Abuja. Ndị asụrụ akwụ ndị akpụrụ akpụrụ. Anyị nwetakwa ozi taa na ndị ahụ akpụrụ ndị kpụrụ akpụwago ezinụlọ papa weta ego. Kedu ebe a ga-ebido?
ịgbata mmiri eji anya ụgbọ afụrụ ebe ọ dị ọkwa dọrọ nkata mụ na gị na-akpa ọkwa jenu na-asụ ụmụ akwụkwọ nọ n'ụlọ anara eje akwụkwọ ndị asụ na-agba straịkị ebe ọ bụ na mpaghara ọbụla ije na Naịjirịa ịfụ na nsogbu erika ya bụ na a ga-ebugodi na-egodo anya n'ife gbasara ọchịchị na Naịjirịa na ife niile dị ka okpo iru n'ala wee sizie na ya wee banye ife gbasara kedu onye ga-achị Naịjirịa kedu ife ma o ji wụrụ na ọ kịta azị ka eji si na onye Igbo ga-achị ife dịkwa n'ụwa na gị na oke dịrị gị na mmadụ ọkwa na ịralụ nralụ ọ bụrụ ịralụ ịrapụkọsa m oke ọkwana mere anyị ji wee na-asị dịka ọgalagidi ji wee kwu ebe nwata ife mere ibe obi adị ya mma eziokwu na a na-ekwu okwu ka ọ bụrụ onye ga-achịta na ga-achị mana anyị nwa na-ekwukwa dịka ndị Igbo ibe na ala Igbo anyị nwere ndị Igbo ga-achị Naịjirịa chịta ya ọfụma ka mkpọwa anaghị afa nwanne anyị nwoke a na-akpọ Maazị Peter Obi ọ chịrị Anambra chịta na Anambra mma onye ọbụla maara ya Peter Obi anyara achịtanwu Naịjirịa nwanne anyị nwoke a na-akpọ Prọfesọ Kingsley Moghalu ugwu onye osote onye isi n'ụlọ ọrụ Central Bank of Nigeria ọ yara achịtanwu Naịjirịa ụmụnne anyị ndị ọzọkwa na-azọ ọchịchị ka ndị ewe n'okwu unu gbagbawa ha ndị Igbo nwere ọgụgụ isi ogwetị na ebe ọ bụla ije n'obodo Naịjirịa ma ọ bụ na ikuru onye Igbo gị wara ọsọ ọ ndị Igbo na-eje n'obodo ndị ọzọ na-emeghe obodo ndị ọzọ ije na Lagos ka ife ihe na-eme na Lagos ije na Abuja ka ife ihe na-eme na Abuja so ndị Igbo gweziela ọgụgụ isi ji mejezi obodo ndị ọzọ ọ bụzala ọchịchị Naịjirịa ka ha ga-enye n'Igbo ka ya emetanye ya ọ bụrụ eziokwu so o ruru anyị na onye Igbo ga-achị ana ife anyị na-ekwu kịta bụ na ọkịta ka ọ ga-awụ maka ọ bụ na ọ bụrụ kịta ka ezi mgbe ọ ga-awụ ndewo Uche Nwaọra ịgbọrọ ihe ewu na-ata biko ajụjụ ọzọ na-agara ọkammụta Tony Ejiofor Tony ịma otu anyị na-esi na-ekwu na anyị sinye ndị Igbo o wee mezie m ka m njụba ka ọchịchị a na-enye ya enye ka na-ewere ewere Igbo ekene m unu kenekwa m unu ọzọ Ogiligada ọ nọ n'enyi Agabidu anụ m onu gị ọ gị bụ ikenga oyi anyị na-awa n'anya ịna ya ọkwa ka o si dị ibe anyị anọ m n'ofesi World Igbo Congress bụ ndị nekọta ife gbasa ndị Igbo n'ụwa niile Naijiria wepụrụ ọkpa gafelu Naijiria na ịbatago na teritori anyị maọbụ ndị kwuru okwu bido n'isi wee lue n'ọdụ ibe m na-eme ka m kwuo kịta bụ ka o doo n'anya n'uche anyị dị ya n'ife anaghị afịa ọnụ maka arọ na-abịanụ Nwokereke bụ Santos o nwere ike isi wee kwụsị ka ebido 1999 ya ibe na-akọwazi bụ ibe niile bụ na-aṅasị ka ọ bụla anwụnta ma onye na-amakwa n'ebe mmiri so wee mabịa ama ebe ọ ya nọ wee chekọ arụ ndị Igbo anyị ada azọkwanye ada ekwu iwe aka maka na jos ka a na-eke anụ dị n'ọkụ na-aralụ nọ olulu anyị ka ọ na oluru anyị ibe anyị olu ndị Igbo ọfụma lufee ka m gwazie unu eri 1865 jekwanụ cheki enya o nwere presentation email na British House of Commons mgbe ndị Britain bido cheki ibe kedu ka anyị ga-esi nye independence to ndị British West Africa o nwere ofu akwụkwọ presented by one Horton ọ sị na-enesigo ndị niile nọ ndị Igbo bụ ndị dị ready prepared akwesị ka akwado kafadị independent nwee self-determination jekwanụ cheki enya kedụzi ibe menụ 1865 eri mgbe ahụ wee lue 1960 wee sikwa 60 wee lue taa a na-akọlụ m gịnị ndị Igbo lụsili elufe ka m kwukwa na ọzọ ọ bụkwala okwu obulusi gwa ajụ tụkwasịnụ m na-eri ndị anyị na ha bi anyị over 400 ethnic nationalities na Nigeria anyị bi n'udo apata na abụ nkụtụta nwere nke na-emere ibi arụ until 1804 Usman Dan Fodio bata wete ndị Fulani eri mgbe arụ abụrụ anyị arụ
ije United Nations, ije Commonwealth, ije ebe niile ọ ndị Fulani anọchisi ụzọ, o nwere ebe ị ga-esi tinye ọnụ ya na mgbe ọbụla fa ji kwadote nke a na-asịba inene ndị Igbo na ndị Plateau na ndị West na ndị South South constitute 67% of Nigeria landmass ma ọ bụ na population ịgụ ọnụ isi mmadụ. 2/3 anyị jikọọ onwe anyị ọnụ, anyị ama echebe ka enye anyị, maka ichebe ka enye gị ndị anọchisigo ebe niile ama ekwe ka olu anyị aka ya na anyị ka ọ dịla ijikọ onwe anyị ọnụ, anyị jikọ onwe anyị ọnụ, anyị ewelie nwere onye ya etinye n'efere eji eli nri bute gị na tebụl si gị gbaba asị. Anyị ka ọ dịle enwekwa n'ụzọ a ga-esi mee nya anyị enwee ike nweta ya, mana anyị ga-ata onwe anyị alụ na ọ bụrụ ife a na-ekwu na Bowan n'ama ya ka unu bulie n'obi na ya bụ ife bụ ife dịla anyị jikọọ onwe anyị enwee ike napụta ya bụ ọchịchị. Ọ bụ olukwala onye Igbo olufela anyị elufe nọọ agba mbụ atụ n'ogwe, agba abụọ ọtụ n'ogwe, ọ bụ so ogwe ka apịla akụ. Ndị Igbo a na-akpachapụ n'akụkụ ọzọ onwe ife anyị mee ya na ndị be anyị ọka ọra m kịta ụwa awa ịtọgbazi ụtọ ebechakwuo nya ji demenụ eziokwu dị n'ime obere gidi nke anyị na-ekwe n'isi ihe anụnwa maazị ọkammụta kwuru. Ị chọrọ itinyekwu ọnụ n'ime? Mma etinye ọnụ na ya. Ibe niile okwu bụ ibe mere eme. O nwere ibe kpata na-akpachapụ anyị n'akụkụ. O nwere ibe okwu metụ m na-arụri nne. Obodo ọbụla dị n'ụwa ije na ya ọbụna ịbụrụ onye Igbo asị gị pụtara na ọ bụrụ ebe obibi. Ndị anyị na-aba nọ na Naịjirịa ewebere ọnụ ha wee kwue. O nwere onye ugwu pụta mbọsị a wee na-ekwue na TV n'orugo ka a ga-arapụ onye Igbo ya chie obodo na maka ibe abịa arụ na onye Igbo maara ibe ọ ya eme ụbọchị wee bụ sọ mma. Ụmụ ori niile a na-ezu na Naịjirịa na-ezu ka ebere ịpụta n'ala Igbo. Ndị Igbo bụ ndị ga-aga na ibe abịara arụri nne abụka esi wee mepụta ibe wee na-adị ndụ. Ndị Igbo ada ayọkwa n'ayịyọ ibe eji mara Igbo bụ na va na-agba ganaganarị nne va na-ewu ewu maka ya na ebe ọbụla onye Igbo jelụ isi na ebe a na-adị ebi na ya ọsị garapụ gị ya ebi ebe a bụ ebe a na-etubu ndị nwụrụ anwụ na-aja agụ ọsị na ya anọ nwunye ya. O nwere ebe onye Igbo nara anọnwụ ọnọdụ ana ọ neghalie anya ọtakata abụbụ ọ mara ibe ndị bi ebe a bụ chọrọ o welu nwayọọ tụkọtaba ebe a na-abịakwutie na-ego ibe a bụ ọkwa nke Igbo si eme. O nwere ndị kala ebe n'ụwa niile ọ bụrụ ngozi Chukwu nyelu ndị Igbo. Abụbụ niile anyị na-ata tata ama m na arapụrụ onye Igbo Naịjirịa ka ọ chịa abụbụ a ga-ebe na imepụta na anyị na-ata bụ na Naịjirịa ibe ndị ọjọọ na-akpọ grid. Grid a wepụtara na wepụta ọzọkọrọ ka ibe na ndị ọ bụ anyị na-aba achọpụta chịkọrọ ibe niile bụ nke anyị na-aba chigovie n'ugwu Hausa. Kedu ibe kpatara na Chukwu nyere anyị mmanụ mana anyị enwere ike ịtụrụ nke anyị eji wee na-anya ụgbọala n'ezie n'ọkụ. O nwere ibe Uche Nwora kwu ebe ọ bụla ịpụta kịta injin a na-asụ ọ bụrụ maka ọkụ. 1960 ka anyị ji wee nwere ọnwa anyị. Ọ dịkwa about 52 or 53 years anyị nwere onwe mana anyị enwere ike inye ọnwa anyị ọkụ tupu agha ebido. N'Enugu a nọ na ya na Oji River ka a na-eji coal enye ọkụ na the whole Eastern Nigeria. Oji River coal a bụ tọgbọ nkịtị o juru eju n'ala Igbo si ebe a na Kogi o nwere ibe eji eme mana ibe coal bara ulu ya erike ikekwa ọ bụ na ọ bụrụ n'ala Igbo ka ọ dị ma onwe ka a ga-esi wee na-refine ya wee na-eweta ibe ndị ọzọ nya na olugo ka ọchịchị a ga-elutu anyị. Eziokwu na ya ma etu agbakọba aka ewelie nye anyị mana ọ bụ na sọsọ anyị si ka anyị zọvi ya anyị ama azọtụ ya nyanya anyị ya akpaghalị bụ ndị na-elo olilo ka anyị si elo. Nekwana ibu na ya emela anyị ma unu chịrị ọ dị mma na ebe anyị emela unu na-aka ekpekwa aka nri akwa aka ekpe ọ bụrụ onwe ịma na anyị agabago ibe okwuru amaka. Ọ ka ọ dị biko mana otu anyị si ekwu ihe ajụjụ na-agbata m n'uche bụ unu n'anya unu afụ ka Naịjirịa dị kịta. Inekwu anyị ga-afụ nke mere nnyaa
unu na-anya ụfụ na Naijiria na anyị na-enwe oburu Prọfesọ Lumumba ọ sịghị na we are owners of thieves. Onye zuo ohi ọ bụrụ nwanne gị isi ya nabata ya. Onye nke ọzọ bụ na ọ bụrụ nwanne gị asịsị chụpụ ya. Otu anyị si eme ọ dịghị ka onye Igbo enwere ike imezinwu Naijiria maka ọ gbaju dọrọ ka ọ bụ isi itinye Naijiria ụfọdụ na-akọwa si na nke a bụ agwọ ndụ ka ọ bụ itinye mmadụ agwọ ndụ. Naijiria ka ọ dị ugbu a ọ bụ agwọ ndụ. Ezi ada ka m bidogodu na gị zaba ajụjụ a. Igbo bụ Igbo mma mmanụ. Ekene m unu na ohere unu nye m iji wuru otu n'ime ndị ahọpụtara ka atụnye ọnụ ma ọ lenye anya na ọbụbụ okwu ndị a. Dịka ndị kwuru n'isi wee kwuo, Igbo si na ihe ememara ememe a na-akpọ ya nwa mma. Ndị Igbo bụ nwa mma. Igbo asịkwa that na ugochake ya dara eze. Agwọ ndụ nọ n'ọgba n'oge ugbu a o zuru ụwa niile ọnụ. Agwọ ndụ a na-ekwu maka ya awụrụ ọsọ ọ na-akpọta onye Igbo aha. Ka ihe eji akpọta onye Igbo aha mgbe ọbụla ọ maka na onye Igbo zuru ka emee. Onye Igbo maara otu esi eme ihe. Onye Igbo mana ọ tụọ onwe ya mbọ ya fụọ ya ụfọ ya mara ka ọ esi too onye ọzọ. Onye Igbo awụghị agwọ ndụ ka ndị ezumozu ọzọ na-akpọ anyị. Echere m na ịghọtachara ihe m kwuru ọfụma. Eziada, ihe m na-achọ bụ Naijiria bụ agwọ ndụ a na-achọ onye ga-achị n'aka. Ka enwere ike Maazị James tinyetugodo ọnụ na okwu a ka m marụ ka anyị ghọta ya ka anyị si kwuo. Aghọtara m ya. Okay, gaa n'iru. Igbo Igbo mma mmanụ ekele m. N'ajụjụ ị na-ajụ Maazị ma Naijiria na dịka ihe dịka agwọ ndụ. Eziokwu, Naijiria dị ihe dịka agwọ ndụ. Ile anya ịmara na anyị nwere nsogbu. Anyị nwere nsogbu n'ihe gbasara anyị enweghị mmiri, anyị enweghị ọkụ, anyị enweghị ụlọ ọgwụ. Ọtụtụ ihe anyị na-agabiga na Naijiria na dị ihe dịka agwọ ndụ. Onye ọbụla anaghị ịchị ọchịchị Naijiria nke anyị na-akwụ na ọ ga-awụ onye Igbo ga-apụta chia. Ọ ga-agbalị wuo onye ga-enwe akọnuche, wuo onye ga-awụ onye ma otu esi edozi ihe, nwere ike ịchịkọta Naijiria ọnụ, nwee ike laghachi ga lee ebe mmiri si baa n'opi ụgbọgọ. Ụdị ihe anyị chọrọ ka onye Igbo anyị nwere onye Igbo ga-emenwu ụdị ihe ahụ a na-atụ anya. Anyị nwere ndị Igbo ga-eme ụdị ahụ, mee ya, mezie, mee ya karịa ndị ọzọ. Ebe ọbụla ị gara ị ga-ahụ ndị Igbo. Ha nọ n'ọchịchị, ha nọ n'ọrụ aka, ha nọ n'ịzụ ahịa. Onwe ihe ọbụla a na-eme ị na-ahụ ha. Elee ihe mere anyị agaghị eji enwe ndị ga-eme ya karịa ndị ọzọ. Iwefu Igbo na Naijiria ga-ada taa. So ihe mere Naijiria ka nọrọ otu ọ dị n'ugbu a maka ihe ndị Igbo na-eweta inyere Naijiria aka. Ịchọ mkpọwara gị aha, nwanne m nwoke akpọla aha Peter Obi, Kingsley Moghalu, Dr. Nwachukwu Anakwense, Onowu na Bagana. Ha dị ọtụtụ. Ihe anyị chọrọ ka enye ndị Igbo ofete ka ha weta the ingenuity ha ji na-edozi obodo ndị ọzọ weta ya na Naijiria. Ka Naijiria dị otu Chineke si gọzie Naijiria o kwesịrị ka ọ dị. Ndewo James. Biko ka anyị kpọta nwa onye lọya anyị bụ nwaanyị bụ Ife. Nwaanyị Ife, biko
gwagodo anyị were anya ndị ọkaiwu were onyokometa ndị ọkaiwu gwagodo anyị ihe akwụkwọ iwu kwuru maka ịhọpụta onye ga-achị Naịjirịa ka anyị mara ka ndị Igbo anyị etozukwara etozu. Ndewo Maazị Pete Edochie, ekelela m Dr. Nwora, Prọfesọ Jiofọ na ndị ọzọ n'ebe a. Biko onye isi, ọ bụrụ na ị ga-akọwatụrụ m ajụjụ gị ọzọ ga-adịrị m mfe. Anyị si ka ị were onyokometa ndị ọkaiwu gwa anyị ihe iwu Naịjirịa kwuru maka ịhọpụta onye isi ala Naịjirịa ka anyị mara ka ndị Igbo etozukwara n'ime ya. Okay, ekelela m gị maka ajụjụ ị jụrụ. Iwu Nigeria bụ Constitution 1999 as amended kọwara na sections dị iche iche etu esi ahọpụta onye isi ala Nigeria, mana enweghị ebe o kwuru about ihe dịka zoning ma ọ bụ ebe ọ ga-ala. Enweghị ebe Constitution gwara anyị si na ndị ugwu chia taa anọtụ ọ ga-achịrị ndị Yoruba ma ọ bụ ndị Igbo. Eziokwu bụ na otu ndị ọzọ si kwuo otego aka ndị ugwu ji ọchịchị Naịjirịa n'aka kemgbe 1999 anyị bidoro n'ọchịchị onye kwuo uche ya. Ọ dịka ndị ugwu bịara nwee uche obi a dịka ọha maka emere echi ọchịchị. Dịka ndị ọzọ kwuru, ndị Igbo nwere mmadụ, anyị nwere ọtụtụ ndị ike dị ịchị obodo. A na-agwa anyị na ebe ọbụla ị gara ma ị hụrụ onye Igbo na ịpụwa na ebe ahụ adịghị mma for obibi. Etu Naịjirịa dị kịta, anyị ma na ọ dịghị mma, mana enweghị ihe Constitution gwara anyị gbasara otu a ga-esi mee ọchịchị. Even ọ garukwara kwuo okwu ma qualification onye ga-achị nwa ala. Ọ gwara anyị ma ọ ga-eji PhD ma ọ ga-abụ prọfesọ ma ọ ga-abụ onye ji primary school. Ọ gwara anyị other qualities, mana ọ gwa anyị na o ruo 1999 na onye a ga-achị ma onye nke a ga-achị. Isiokwu bụ na ọ bụrụ na ndị ugwu ga-aghọta na eme ihe mefee ya oke na ọ na-apụ okwu, then ala ga-adị mma. Ọ bụrụ na ha ga-aghọta na ihe ha jisiri ike aka bụ ọchịchị, n'oge erugo mgbe ha ga-emepe aka ha ka ọ garuo ndị ọzọ dị iche iche, then obi ga-adị anyị niile mma. Ndewo igburu ya nwa nkenke nwaanyị bụ ife. Biko ka m nachite azụ na ebe ọkammụta Pete nọ, ihe m chọrọ ịjụ bụ ihe gbasara ala bekee ebe a unu nọ ugbu a. Unu ama m na unu nụrụ na ihe gbasara diaspora vote bụ nke a chọrọ imegharị n'akwụkwọ iwu Naịjirịa na ọkpụrụ afọ n'ala na ọnwa izu ole na ole gara aga. Ebe a ọkpụrụ afọ n'ala, ebee ka ndị be anyị nọ n'obodo oyibo kwụ gbasara ya bụ ihe? Kedu ka unu si achụzi ya? Kedu ka unu nwere ike isi tinye aka ịfụ na onye Igbo batara na ya bụ ọchịchị na 2023? Prof. Masịkwa na isikwa ọkammụta Pete na-emezi mana amalụgo na atụ ịnụ agịlịga nkata na onye jere arụ awọlụ amago na ọmụ ka a na-agwa. Ọkaiwu gwara anyị ka m bido ebe ahụ. Ọkaiwu gwara anyị na Constitution 1999 ọtụtụ n'ime anyị na-akwenyere na ọ dị valid. Ekwuro anything maka zoning eziokwu, mana ka njụkwa unu ka a si akọ na asị efe na-ajụ ovu Constitution na-akwụkwa anụ maka gịnị federal character. Etu a nkịta si wee sị ya daalị ga-edaalị ya ọbụla ọ na-ana egbuli, mana ọ bụzi na ọ dasịalị ga-edazi iwu ezie anya ọ ka o si dị. Anyị na-adalụva aka adarọla anyị chacha ya o wee kwesị na anyị ga-etinye anya na mmiri wee zọta nke bụ nke anyị. Ka anyị ranọdụ n'ofesi ọ jọgburu onwe ya, ọ jọgbu oke jọgbuo nkakwụ na a ga-asị na anyị ama eti vootu ka ọ dịzị aka a ga-asị na anyị esoro ọbụlụ obodo anyị bi na ya. Osokwa anyị abụrụ na ị nọ na somisomi ebe ụwa jedebe, oge ịtụnye vootu lue ị atụnye oluzie na nke anyị ọ dị iche. Kedu ife kpatara ya? Onwe ife mele ede o ji bee nwee ya bụ ife mele ede bụ na inene ndị nọ n'ofesi
ọka na ndị South ndị ugwu unu anọrọ n'ofesi so ama anyị mmapụ anyị dịka ndị obodo a sị na ndị melin fam ife na-ekwu mgbe a na-ekwu melin voting etu a ka o si wee dịfa amago na ablọkụ anyị ndị si South ama nwetazi votes ọsọ anyị nwa ka blọkụ ọnya ka o ji jọgbu onwe ndị n'ofesi ebe anyị adịrọ obi adịrọ anya ọcha n'ife na-etu a o nwekwa na iwe nsị ka ntụ ya anya bụ amara m taịm ọka fọdụ amara m ma ọ ga-abụ ọta alụ mana m ma etinye ya na ndị be anyị sọ mma onye jikọ o ji n'aka mgbe ụfọdụ ịbịazie ndị anyị na-aba na-eme fa bịazie fa na-akpachapụ anyị na-akpachapụ eweta ife ụfọdụ welie na-eyi anyị egwu nwaanyị a eji a na-akpọ Nnamdi Kanu anyị afọ ọkwa ife ome karịkwa etu o si ekwu okwu anyị si na ewepụ ya ife a na-ewepụ n'anụ wee na-eli mana ife na ọ na-ekwupụkwu ya nchịkọta ife anyị nọ n'enu ya sịrala anyị ya araala anyị ya ka o wee kwa anyị na-eme fancha bụ ife a ga-ebu eme ewejikọta Igbo ejikọtazie Igbo ewee nwela ọchịchị lụrụ anyị mgbetala aka ọkụ ya bụ ife nsị ka ntụ kịta daalụnụ daalụ ikwuka James biko ka m tinyekwa gị na Eziada nwere ike itinye ọnụ n'okwu a ma ọ bụ na m nzụcha ịma na a na-ebukarị ndị mbụ nọ n'ofesi ndị be anyị nọ n'ofesi na ọha nwa na-akwadokeri ụmụaka ndị be anyị na-eme nnupụ isi na-achọrọzi sisi ka ekenye ha Biafra ugbu a unu anọrọgokwa ebe a na-ekwukwu okwu sinye na onye isi ala Naịjirịa ọ dịzikwa unu na-ekwu okwu na isi na-abụ ebe ka unu kwu akwụ James anọ nso anyị na-anụzi ihe James na-ekwu Eziada ga-anụ ihe na-ekwu mba ka ibe gị na ọnwa kwere ndị ibe gị na ha n'ofesi ka fa tinye mana nke onu James adapụtacha ọfụma Eziada kwugoro okwu ka mma ka na anụ ihe na-ekwu mba adọmanụ ife Eziada kwuo okwu mba adọmanụ ife ọ na-ekwu ngwanụnụ Prof ngwa tinyekwazi ọnụ na kwuchitere ibe gị ga-adị nkenke anyị nwa n'ofesi ebe a anyị na-ekwuru ọnụ na-abụ mgbe a kwadobe ife anyị nọ na-eme ememme nke anyị nọ na-enye kịta akpọli afa ya na anyị ga-ezero in within afọ akpọli anya the theme of this conversation ma ikwuweze nke ndị ọcha na-akpọ big picture the big picture bụ na anyị enwere onwe anyị ụdị pụrụ iche ụdị ọbụla a ga-esi mie udo adị ya na ọ bụrụ na ndị anyị nọbeba asị na anyị naba anọ ya bụ a na-egwuli ihe a na-egwuli enye anyị ọnọdụ anyị achị ya ma ọ bụzi na asị na anyị amachi o nwekwa ihe dị na Baịbụl to your attention Israel ebe anyị na na-enyo nwere anyị ụfụ ọnụ ka anyị ka na-enyo ya so ọ bụrụ na 2023 na fe ekwete na ndị be anyị ya achị and ekwete na ndị be anyị ya achị constitution anyị edegali ya 1999 adabara restructuring na-ekwu ndị be anyị ga-enwe hand ka fa si achị onwe fa 1914 achịkọtara Northern and Southern Protectorate signatories the 11 ilinovu na Zungeru ka fa nọ wee sign ya ndị Hausa na Fulani na ya ndị Yoruba na ya ndị South na ya onwere onye Igbo aka dị n'akwụkwọ ewee chịkọta North and South Protectorate ewelukwa ori mgbe a na-emezi anyị ka ga-asị na anyị esoro ọbụlụ nye ọ bụ na fe enwe ike idozitie anyị na ya fe edozitezi ibe anyị na anyị ewelukwa ehihie chụba ewu dị ojii ọkara nkịta ndewo biko ka nnachite azụ na Uche Nwora Uche o nwere ọtụtụ ndị ugwu na-atụ egwu na ọ bụrụ na ha enye ndị Igbo ọchịchị na ha nwere ike ime ịhazigharị Naịjirịa n'ụdị ga-eme na ọ ga-etisa egwu a ha na-atụ ọ bụ eziokwu biko ewe ka esi wee na-atụ inu n'ala Igbo
asị nọ ga-ezi ka ndị okenye si atị asị nọ ọkụkọ onye arụ a na-achịwe ya ọzọ. Onye ugwu na-atụ ụjọ na-ewere ọchịchị nye onye Igbo na a ga-emezi ndị Igbo achị nwere onwe ha. Ha nwere onwe ha na-achị ọchịchị si ọkwa ọrụ ndị be ha na-eji ogbunigwe na-egwuzite ụmụ nwanne ha na mgbago ugwu ebe ha bi. Ha nwa na-achị achị ha nwere jego n'ikepụwa onwe ha na ọrụ onwe ya iji. So echere m na echiche nke ahụ onye ezigbo echiche. Ihe a na-ekwu na mmegbu adịghị mma, a na-emegbu ndị Igbo, onye ọbụla mana a na-emegbu, si kwuo ya eziokwu, a na-emegbu ndị Igbo na Naịjirịa. Ka esi emegbu ndị Igbo amara eke amaluke na ese ka nye gị nkọrọ gị ihe mere. O mgbe m jere onwe ife anyị ga-eme na Abuja mgbe gara aga, onwe nnukwu ọrụ dapụtara na wasị anyị tinye akwụkwọ, anyị wee tinye akwụkwọ wee mechaa wasị anyị gbagoje ka anyị bịa ka a gbaa ajụjụ ọnụ. Ịmakwa ebe m nwa na onwe m Uche Nwaọra bata ebe a na-agba ajụjụ ọnụ, wee n'anya ndị niile na-agba ajụjụ ọnụ ha niile ụja ndị ugwu. Asụsụ a na-asụ na enu ebe a nọ asụsụ ndị ugwu. Mgbe na onwe m batara ebe ahụ, ndị mmadụ nabara ya gba ajụjụ ọnụ bụ ndị ugwu. Ka anyị bachaa nke a, nwa wele ya na-eji anyị wee n'ozugbo ọnụọgụ. A na-akpa m na ọ bụrụ ọsị ka ya nenebe akwụkwọ na-erere ka ihe ọrụ onye Lugbo na ọmụwa ga-enweta ya ọrụ. Enwetara m ya. So anyị a na-asị na ọnya bụ ụmụ ife ndị ahụ ife na-ewe ụmụ be anyị iwe. And ifu na iwe ha na-ewe bụ ọ dị ife ndị oyibo na-akpọ justify. Amaluke si dozie obodo. And ana m akpọkwu ndị be anyị nọ na Abuja, ma ndị nọ na Senate, ma ndị nọ na House of Reps, ma gọvanọs. Ọ dịkazịa ka a nọchara mmadụ na-esi mmụọ ma ọ anaghị ekwute n'eziokwu. Ụjọ na-atụ dịfa. Ịmụkwa ife a na-eme ndị be anyị na-anụkpa anyị. So ekwesịrị ka egwuo ndị mmadụ ga-ekwu ya. Amaluke onye nwere na-ese jegotara na mbara ebe anyị nọ, ije n'Imo steeti ife na-eme. Ndị mmadụ na-akwapụtazi kwapụ isi ebe ebi na-akwapụ asị na ndị a na-akpọ UGM na-afa nwabizi ebe a. Gịnị kpatara ya? O nwere okwu prọfesọ tigburu ọnụ. Okwu a metụta nwanne anyị nwoke a na-akpọ Maazị Nnamdi Kanu. Enwere ife a na-akpọ political solution. Olugo mgbe a ga-eweta political solution. Maka ọ bụrụ na ewetere ya, ma onye che na ọ dị safe, ma onye nọ gọọmenti haus, ma onye nọ na manshọn ya, enwekwa onye dị safe. So ife niile na ife a ga-elekọta ọnụ kwụkwọ ya ọnụ. Ọ ka ọra m kịta. Ọ gara gị dị biko nwere ike itinyekwu ọnụ n'okwu a. Ihe anyị na-ajụ bụ na a sị na ụfọdụ ndị ugwu na-atụ egwu na enye ndị Igbo ọchịchị na ha nwere ike ịghasa Naịjirịa. Ọ bụ eziokwu? Ọ ya dị Uche mma, dịkwu gị nwa mma. Kịta Naịjirịa na-aghasasị ndị Igbo na-achị. Ọ na-adị mma ebu n'eziokwu nyakwa anyị ga-anọ aga na-alabụ onwe anyị. Tata anyị nọ ebe a, ị na-anya ibu na Naịjirịa aghasasịgo. Ọ bụ niile azụ abịa jekene ji ekwe garị ọnụ, ji ekwe ibe olili ọnụ tata ka ewe ebe ọ dị n'ime ya. Na ọ ga-abịa arụ ndị Naịjirịa esi etu anọdụ bụlụ ovu na mkpụrụ ụbọchị ole ma ole na-abịa ama agwa gị eziokwu. Kama na onwe ebe dị n'ọchịchị, o nwere ka anyị ra azụ n'ugwu Hausa, anyị na-asụ asụsụ bụ ọbụma. Ọ na ibe mere ya bụ na ndị be anyị akara ghọta ebe a na-akpọ PR dị n'ọchịchị. O nwere onye dị n'ọmụma onye nwee ka o ji ya n'aka ọ bụrụ ibe mere eme. Ọ bụ na anyị achọ tata ka ọchịchị alụtu anyị, o nwekwara ndị anyị ga-agbakwu sịma na anya ọ bụ na unu anọnyela anyị ibe dị etu a ya eme, ebe dị etu a eme, o nwerekwana ibe anyị anapụ unu. Ekwusie ya etu a bụba ekwe n'isi si ọ dị mma, anyị ga-anọnyere unu. Urukwe na ibe a n'uche nekwa ebe unu kwara anyị na nkwa. Unu sikwa na unu amụghị eme ya etu a bụ anyị eweta ọgba aghara enyere nsogbu na anyị ga-eme ya. Ya bụ compromise a ndị Igbo na-adị egwu. Ndị Igbo nọrụ sọsọ nweve na ba ga-achịlịlị, o nwere ebe ba ya eje. O enweli ndị unu na ba ya na-akpa. Unu abịa soro anyị n'ọgụ a na ebe unu erite o tegokwere unu chiba anyị nwa na-akwadola unu kwadoro na anyị ekotere okwu. O nwere ibe anyị anapụ unu. Ọ ya bata na ọ ga-ncha eburu anya restructuring ndị ugwu eti na ọka wee chụpụ nwanne be n'ọrụ. Ma gị na anya ọ bụ na-abịa tata sị ka all the seaports dị na ndịda south kaba dị functional, ndị mmadụ enwekwa n'ọrụ ọbụma, ndị mmadụ enwe ọrụ. Ọ bụ na-asị ọ dị mma, enwere 6 geographical zones. Each geographical zone
mara na ibe unu ya eme kunu nyebe ọnwụ ọkụ ọ ya amakele ịbụ na ibe a na-aga emekọta ọkụ anyị onye ọbụla na-ebi eri aka ife kpata Naijiria jide etu o si wee dị bụ grid a eri ụtụtụ onye ndị ọbụla chọrọ kava zọkọ ka ọ bụ sọsọ gbanwa wee o ya elutu anyị ya enwetakwu mana ọ bụrụ sọsọ ike nke anyị o nwere ndị anyị na-aba ga-aga anyị nọkọ maọbụ ndị obe mmanụ maọbụ ndị ugwu kwanyere na anyị ugbu a nyere na anyị aka otego unu chimarụ ka anyị chikwue na o nwere ebe anyị ewepụ o nwere ebe anyị ya ewe unu ya nọ ebe unu nọ o nwere ebe anyị emebi rapụ na ebe a ka olutu anyị ka unu bụ ka anyị ga-esi wee nwa ọ dị ka anyị mee nye etu abụọ magbuo onwe mana asị ka anyị mee nye chọsọ ike aka anyị ọ ya abịakwa anyị arụ ka anụnụ ndewo ọgaragịrị ịkpụ nzu ọma gị n'ọnụ biko ama m ka Eziada na James mikrofonu na-adịgo mma Eziada na ihe na-ekwu Eziada adọmanụ ihe ị na-ekwu okay James nke gị kwanụ oh okay ngwanụ ka anyị gabakwa n'ihu biko ajụjụ ọzọ m chọrọ ka m jụkene nwada nwaanyị bụ ife biko ọ gịnị jizi nwa nkịta ọnwụ ọ gịnị merụ na ndị Igbo eke nwetara ọchịchị a na-ekwu kemgbe ọ bụ na ọkpụ isi amara akpụ ka ọ na-agaba adịrọ nkọ ekelela m gị maka ajụjụ ejụrụ isi m kwuo m gasị na ihe ji anyị ịnata ọchịchị bụ na anyị adịrọ n'otu ịdị n'otu na-eme ka ihe dị mfe ọ bụrụ na mmadụ niile kwekọrịta ọ dị ka ihe prọfesọ kwuru maka Maazị Nnamdi Kanu eziokwu na ọ na-achọ ka anyị nweta nke anyị nwee Biafra nwee nkwuwa okwu n'obodo anyị ka ndị Igbo ka akwụsị na-emegbu anyị and other things but ịhụgo na otu o si na-aga enwe ndị ọ masịrị enwe ndị ọ na-amasị enwe ndị nọ na fence enwe ndị ma na-enwe Biafra ma na-enwe Biafra ọ gbasaa ha so ọ ịdị n'otu a na-ekwu okwu ya bụ ihe kpatara o ji dị ka anyị adịrọ prepared inweta ọchịchị ala Nigeria oke ịhụgo just the other day asị na Maazị Peter Obi na ọ pụtago ịdọ ndọrọ ndọrọ ọchịchị onye isi ala amago m ndị mụ na ha kwuru okwu a na-asị na o nwere kapasiti n'okwu bekee ịkpọkọ ndị mmadụ ọnụ gwa ha okwu ka a tụọrịa vote ma n'ime PDP nwa ọnọ na ha adịrọ sure na PDP ga-enyenwu ya tiketi nke nwa so ndị na-ekwu ihe a bụ ndị Igbo in other words asị ka emee questionnaire n'okwu bekee jụọ unu chọrọ ka onye Igbo chia ma unu chọrọ ka ndị ugwu ma ndị ofe mmanụ jide ya ọ ga-agbagwoju anya ma ọ bụ ihe mwute na ị ga-ahụ na ọtụtụ ndị Igbo ga-asị mba biko ka a hapụrụ ya ndị ugwu Awụsa ka ha mewa ka udo dị ịjụrụ sị na onye Igbo chia na ụjọ na-atụ ndị ugwu na obodo ga-agbakasị ma na anyị ga-ekewa obodo ịjụọ m ga-asị na ọ ga-aka mma ka ndị ugwu jide bikọz otu ha si na-akpa agwa ọ dị ka a napụ ha ihe a na ha ga-agbakasịzi obodo so ka udo dị ma ọ ka isi nọka onye ọbụla ọnụ ọ bụrụ na ha ga-achịta obodo interview a jụrụ ndị roadside passers by a jụrụ enwe onye nke si na isiokwu abụrụ onye ga-achị na isiokwu bụ ka emezie obodo and I agree with the person because ebe anyị nọ kịta ọ ga-go beyond onye ebe ọ ga-esi apart from the fact na anyị na-ekwu na orugo tọn ndị Igbo ihe nọ m n'obi bụ ka emezie Naijiria oru ndị Igbo aka nsogbu adịrọ ma o ruo anyị aka ka o ruo aka onye isi kpakọrọ ọnụ onye ga-emezi obodo ka akwụsị mpụ na arụwara na ihe niile na-eme ebe a ọ ya ka nsị ka m kwuo Eziada kwugoro ka m na-anụ ị ga-ekwu uche chere just nye m obere oge ka m mara ka na-anụ ife Eziada kwugodu adọmana ihe Eziada na-ekwu adọmana ihe ọ na-ekwu anyị nchaghị eti isi ọnụ na nke James biko just nwa obere ndidi ka anyị mara ka maka ndị aka ekwuro ka anyị mara ka James kwugodu ka nnụ
ọ dị ka mkpasugo onye ọbụla Igbo. Mba, nsogbu ka dị na line ha. Biko anyị ka na-agba mbọ ka anyị ma ka anyị ga-eme ka anyị nụba ihe Eziada na James na-ekwu. James, Uche, kedu ife adịghị n'obi na-asụ pọtọpọtọ ka anyị nụgodu? Nwaanyị bụ ife mma asịkwanụ asị na uche onye adịghị njọ, mana mma asịkwanụ na nke a nwekwa ka o si wee dị. Isi wee kwu ana m atụle uche m okwu Igbo m meji wee kọwaa ife mfidi n'ife ikwu and afụnwuro m so ngwa asị ka m sụọ n'oyibo. Ife a bụ a divisive and defeatist mindset or mentality. N'uche nke m nọ ka anyị walụ maka ka ndị ugwu ji agbasa na ebe niile ka a rapụzala ha ọchị negodi nke a chịrị achị a na ha achị echi 8 years now wee fụ ka ma akọ isi na anya dị onye ọbụla na Nigeria. So anyị tụwazi ụjọ ha jidekwuo ya for another 4-8 years. Anyị ga-adịzikwa ndụ wee chi ọ bụrụ ihe mmiri ọ bụ ofu nkata mgbe Jonathan na-achị. Jonathan abụrụ onye Igbo dịka ọgara gị n'isi okwu mana ọ agbata obi a sị na agbata obi onye bụ nwanne ya. Wee were ụjọ ọchịchị oji were ụjọ na-ama ihe dị girigiri wee pụọ. Tins ahụ ọ pụ na nnukwu obodo ndị isi n'anya dị onye ọbụla. So ihe na-ekwu mba ihe a elugo na ndị Igbo ga-etinye ọnụ, ndị Igbo ga-esowaghachi and o nwere ihe m chọrọ ikwu biko si ekwetezi na ndị Igbo ekwezezi na-ekweta na-asị na ya afụrụ onwe anyị n'anya na ya ejikọrọ asị onwere oge na-ada enwe nghọtahie na ụgụ m na social media today ka m gụta enwere this prominent northern politician ọkwa today ka ọ pụ banyere onwe ya another party a na-agbọ ANPP kwamkwa nso ọ pụtazie na ha fụrụ onwe ha n'anya mkpa. So na ndị Igbo pụtara nọrụ onye anọrụ APC onye anọrụ PDP onye anọrụ Abga ọ pụtara na ya fụrụ onwe anyị n'anya mkpa anyị fụrụ onwe anyị n'anya biko. So ihe ndị ilo na-abịa etinye n'ime etiti anyị wee were ya na-eme anyị na-agbasa anyị nọkọrọ ọnụ uwe anyị nọzi kịta ahụ ma nwaanyị a na-emete ma ọ nara emeta ọ dị anyị mgbe ọnwụ anyị ruo n'ime obi anyị pịa ya ụtarị barịa mba mana ọ pụta n'ilo anyị kwụ ya na ndị na-achị Naijiria eburu isi na-abụ nwaanyị bụ ife ị ga-achịwu Naijiria mụnwa Uche Nwara ga-achịwu Naijiria ọkara gidi chịrị Naijiria chịgbuo ya mma maazị na-ebe anyị ntabi ihe achịwu Naijiria onwere ọgụgụ isi maka na ihe Chukwu tiri anyị n'ime akpazara egwu egwu maka gịnị ekpọrọ m nke ahụ. Daalụ. Ndewo Uche Nwara ịkapịago ya bụ okwu ọnụ ka anyị na-agakwa n'ihu biko. Ihe ọzọ nchọ ka anyị tinye ọnụ bụ na ajụjụ ọzọ nchọ ka anyị tinye ọnụ ọgadagidi biko ka nyere anyị aka zara anyị nke a. Unu mana kemgbe ebidoro ọchịchị onye kwuo uche ya na 1999 ndị Igbo kwụsị ike na azụ ndị PDP. Emekatazie ọ dịka enwere ụfọdụ ndị na-agba abụbụ si mba na PDP emetara ozife ọfụma na ọ bụ na-eso PDP na ọchịchị anyị na-azọ na ọchịchị onye ga-abụ onye isi ala na 2023 agaghị eru ndị Igbo aka. Ụfọdụ n'ime ha wee si na PDP mapụba na-abanye APC. Kedu ihe nwere ikwu maka nke a? Ịma na ibe eziokwu ji wee magbuo onwe ya bụ na oge ọbụla ị nere ya anya ọ dị ka o si wee dị. O nwere ihe Obasanjo mee ọ ga-na-agba clear na si ka a napụ Jonathan ọchịchị na ọ bụrụ ya ka o lutu. Obasanjo ji aka ya gbaghalị jekwuru ndị ugwu tiwa biko na nke a bụ izizi ndị a na-akpọ minority na-achọ ịchịnụ rapụnụ nwoke a ka ọchịsịa mee gịnị ọ nachi etekwelu unu ka ada anapụnye ọnụ n'ala etu a na ọ dịrọ mma. Ọ gbaghalịa yọlide ayịyọ ndị ugwu kwete wee bịa bụ iti mkpude Jonathan wee sị ya na anya ịnọga arụ na-abụbụ nke jara adua wee chọ ka ị nọọ nke gị. Ihe ekwe m nkwa na arabụghị ka ị nọọ nke gị a n'ọsọsọ ara ịnọ ka ị ya anụ. Jonathan kwelie nkwa na ya ga-anọ a n'ilo a wee jee tụọ vootu ọdanalụ Jonathan wee nọba ịma ebe dị n'ụla
ụlatọbara anụ ụtọ ekwobe. Jonathan anọlezie nọọrị n'ọnụ wee bụ na ebe abụọ nọ amaka wee chọọ ka ya nọrụ gaba. Obasanjo si ya n'anya ọ bụrụkwa n'ibe mụ na gị nekwa n'ibe anyị. Jonathan kwenye na ike bụ na ọ bụ na ya ekebe ego na ya kelidasi ya nọdụ o wee kebe ego. Ndị niile enu kwadelie kwancha wee si etu a wee rapụ ya. Ụgbọ abụọ nọ n'ime wee miri ọtago. Mana etu ime si wee dị kịta, ndị Igbo ri nne na PDP. Ndị Igbo na onwebe ekwenyekwu na ba nwere ike ịzọta ọchịchị Naijiria na PDP abụ. Mana ovu ibe nchọkwu na ọta bụ ndị Igbo na onwebe ọchịchị na-abịakwanụ ba arụ. Ibe ọchịchị ya abịaba arụ bụ na oge ọbụla azịsị rọpụta mmadụ, onye ọbụla achọ ka ọ bụ na steeti ka onye ọbụla ga-esi wee pụta. O nwere oge azịsịrị ọta ndị ga-achọ ọchị Naijiria. Olufalaye na Obasanjo meketelie ndị Yoruba gwa Falaye rapụka na Obasanjo ka ọ jebe ebe a. Ndị ugwu amadụmogbo ebe a rapụta ma Buhari akarịrị onwe ebe a rapụ. Ndị Igbo wee dị one oru na ịtọ 23 vancha bụ chọgbadoro ịbụ president a. Ọ bụla ibe mwute ka ọ bụ. Onwe ọ ga-achọrọ ịzọ gọvanọship na Anambra. Ndị PDP pụtara kwụsị amụmụ 10 million kabakwu nwa dị over 40. Ọbụna ọchịchị ya marakwana anyị arụ ka anyị kwuo eziokwu. Kama na ibe mma achọgodu ka anyị mee bụ na a na-esi n'ụlọ mmalụ mma wee pụọ n'ilo. Ndị Igbo chọrọ ịzọ ebe a vancha nọkọ ọnụ. Onye ọbụla mara ibe ọ ya eme ya kwuo. Onye enere anya ọ dịka nke ya aga na si kwado olie ka onye ahụ gaba. Etu o si wee dị kịta, ọ bụ na-asị anya ọ dị mma wete na uvu onye Igbo ya chịnụ ka ngwa na eziokwu ọ ya abịa anyị arụ abụgo mieri ọ ya abịa anyị arụ. O nwere nwaanyị kwuru okwu abụ ya ezukọ ọnụ si n'ọkwa onye a ka anyị ga-akwado. Ọ dịkwa nke ọ ya amagbuo onwe ya, mana ka o si wee dị kịta ịrọpụta ovu onye Igbo ya achịnị ọ ya abịakwa arụ. Ekwusikwa m kọrọ m n'ọnụ. Ndewo. Ịzọ ọchịchị a isi nwa osu na onwe ya pụtago tie mkpu wee sị na ndị Igbo kwadoro Tinubu mgbe ya na-achị Igbo ọ na-achị na Lagos ebe a, kwadokwa Obasanjo na 1999 mgbe ndị Igbo kwesịrị ịpụta asị ka enyere ya efe ka ha memeri ebere maka na ndị Yoruba Abiola ife mere Abiola ka esi napụfe ọchịchị ma ọ bụ na Buhari achịsịa olutue. Mana ọ bụ na ị na-anya na-etu a ka o si wee dị ndị a bụ unu na-ene anya. O nwere onye nọkwata anụ ọ ya abụ ibe ivele ma sị ọ dị mma kwado na nwoke abụ ka ọ pụta emezi ọ pụta obiri n'obodo oyibo a na-agbụ ya ntụtụ ya na mụnwa akwadoro ka ọ bụrụ ya ncha ọzọ. Ọ bụrụ anyị achọba
isi anyị na ndị ofe mmanụ ma anyị nwee mmekọ oge nke Zik o nwere anya na-akpọ Adenire Ogunsanya nyali ya si etu ade oge nwoke a mesị nwụrụ ndị Igbo niile nọ na Lagos mesi shop ba wee kwa nwoke a amaalụ ya Zik gwakwu nka nyali ya si wee dị yana ife na-ekwu bụ onye ọbụla na-asị na ndị Igbo na-akwado Tinubu nke bụ ala ka ọ na-apụ ịghọtago ndị Igbo nwere ike kwuo ife sọva ka ba nwee ike nọkwata n'ebe ba na-azụ si ya bịa mana ọ bụ na ichebe ife bụ ililo ndị Igbo niile ililo ndị Igbo tata bụ biko nyekene onye Igbo eve ka ọ chịa obodo anyị na o nwere onye kotere okwu ya bụ ebe anyị nọ n'ime ya na onye ọbụla na-asị gị n'ala Igbo na-akwado Tinubu maọbụ onye ọbụla si ebe awa ndị na-eme ya bụ ka o esi wee dịrị ebe nwa mma ọ bụ na-asị anyị onye malụ ka ibe si wee dịrị ya na Naịjirịa maọbụ n'ala Igbo ya mere uche o nwere onye Igbo ya enwe ego mma enwe maka na ndị ana m asụ Hausa elegrede masịalụ ndị a nọ n'isi mana agba m ọsọ wee nata nọdụ ovu ebe sị ka mụ na ndị Igbo nọdụ mgbasị ya m ebe dị ọrụ Buhari bụ onye izitu m ama ụmụnne ya na ma obi onwe onye gwa m okwu akwa ka o si adị ya na onye ọbụla na-agbakiri ya na bụ ka o si wee dịrị ya ka o si ekwu mana ịchịkọzi ya ọnụ ife anyị nwa chọọ tata bụ onye Igbo pụta ka anyị tiri ịgbasovie ọ na-ada ada anyị na ya adaa ọ bụ na-agbanwe egwu anyị na ya agbava mana onye bụ ibe ndị Igbo chọọ otu ma gwa gị Prọfesọ Ejiofor biko tinye kenara anyị okwu kedu ihe ịfụ ka dịka Tinubu si wee buru egwu nke ya pụta ugbu a na-ekwu okwu nke ndị Igbo n'ọkwụlụ bagharị n'ụlọ nọ ndị Igbo ka olu a sị nọ malụ bụ ụtọ dị na nwunye Igbo etego vaji amalụ otego vaji aghalụ eri mgbe ebidola 57 ekwu ka enwe independence nke ekwuela asị ndị Igbo anyị abaa n'ụlọ ụjọ abịa anyị abaa n'ụlọ ọnwa anyị na-eti kịta ọ bụ na anyị enwetara ya kịta ịma na aghụghọ dị ya onye na-asị na ndị Igbo na-akwado onye ọzọ na-abụrụ onye Igbo ịma na aghụghọ dị ya sisepụ aka enwe n'ove o meghụ aka mmadụ na iwe dị n'ime ya ka ntụ ịnụ lulu azụ maka na agaba idu nwe iwe o kwuru nnụ nwere ana m etu aba dị iche iche na amagbado mba ncha agaba idu nwe iwe o kwuru ma ndị ọzọ nwekwa ka esi asọnyelụfe ọnụ ka fa kwenyela anyị maka na anyị kweta oge m kwu 145 million 2/3 of ndị Nigeria ụmụ nzukọ a na-emegasị gbasara ndị Middle Belt na ndị South East na South South na South West ijugwu na eziokwu dịka nsị mụta Onowu Aba ga na-apụta anọ bụkwa n'ebe a ka agbado ọkwụ wee pụta na vancha kwadolie na ọya aga ọ dịla Naijiria mma mana ka ndị eje n'ebe a o nwee ibe nchọ ka nlụtụta aka o nwee ofu nwoke a na-akpọ Hubert Ogunde onye Yoruba gụla egwu mgbe a agabidi ịma ibe na-ekwu ọ si n'asụsụ ha ndị Yoruba chee na echiche think ya bụ ibe ka m na-agwa ndị be anyị think ndị Igbo maka na ihe n'elu ka nya bụ ibe si wee kwụrụ oge ọbụla anyị achọ ndị anyị ga-atachana n'akụkụ ha unu bụ ihe mee na Anambra anyị nwa mbọsị a o nwee ka esi wee ụfọdụ amasịrịla ife ga-anụ ka esi wee nụ nya bụ ọgụ ewee tụọla nya bụ votu eji wee rọpụta maka na anyị ụlọ apụrụ anyị n'anya na ndị agavụ ga-abịakwa welu Anambra anyị nụ mana ewerala Anambra anyị hapụ iwu ga anyị o wee mee wee bido chebe echiche edere mgbe nna anyị bụ dim Odumegwu Ojukwu mgbe ba ji wepụta apụga o nwee ibe ebu n'obi anyị nwee ike ibido kịta chebe echiche ka anyị ga-esi wee mee ife ndị ọcha na-akpọ social reengineering ka anyị ghọta na anyị enwe ike ịkwụrụ onwe anyị ka anyị ghọta na onwe ife anyị ji bụrụ Igbo na anyị nwere ike imenụ kwudola onwe anyị wee n'ọdịnihu ka m na-ekwu ibe a o nwee otu ọ bụrụ na-ene anya ibe na-apụtagasịnụ ma ọ bụ na newspaper ma ọ bụ na TV ma na redio otu a na-akpọ joint body
ya bụ otu na-emekwa ife pụrụ iche ife ndị na-achị anyị n'ụdị ịtụ vootu na-amenwuro ndị ebi na-arụ oyi na ọ bụrụ na anyị enwe ike takwu naanị ya na ọ ga-enyere anyị aka ebido dịka a sị na a na-esi n'ụlọ ekwughị ebe a na-esi n'ụlọ mmalụ mma wee pụba n'ama anyị jidetara onwe anyị maa mma n'ime ụlọ anyị hapụba ama daalụnụ. Ndewonu Igbo bụ Igbo, anyị na-ekene unu biko chetakwa na ọ na BBC Igbo ka ị nọ na mkparịta ụka ezumezu bụ nke anyị na-ewe butere unu kwa mgbe ihe anyị
mgbe na-asị ọ bụ na Igbo niile ekwekọrịta ka ewere ovu ụbọchị wee na-awa ji oji ejikọ Igbo ọnụ maka gịnị anyị si etu a bụ jikọ anyị na ụmụnne anyị n'obodo oyibo ma ndị be anyị eduleta abịa anyị tịkọọ isi ọnụ Igbo abụla ovu onye ọbụla anyị ka anyị wete anyị ewetie ọsọsọ ya bụ ibe nwere ike ime Igbo ejikọ ọnụ nya biko kịta m nwere ohere ikwu ibe a ka akwụkwọ ya ọzọ ka ndị Igbo gbakọọ ọnụ rọta ovu mkpụrụ ụbọchị na-arọ Igbo niile ga-eji wee na-awakọ ji ọnụ ndị na-anọrọ nso onye jee abịa golu ji golu ọkụkọ o jee gbuo ọkụkọ na bịa sie ji ya kpọkozuo ndị ọzọ ka ọ gwaba ibe olulu adịkwa unu mma daalụ ne ndewo ọgaragịrị biko kịta anyị na-apịachikọta kedu ife ị nwere ike ikwu ikwetara na ndị anwa si na ndị nọ n'obodo oyibo na-akwanye ndị ụmụba anyị nọ n'ala Igbo ka ha ghara na-atụ vootu? Mba, onye n'obodo oyibo jere ebe a bụ ka ya mụta ibe iwu ọbụla ibe a na-eme ebe a bụ ka ya amụta ọ bụrụ ị na-amụta nke ndị a welu nke wee na-emebie etu onye kwuru okwu si wee kwu ọ dịkwa nke aja mbe na-ede ebe a bụ o nwere onye uche ezuru ezu ji agwa ndị be anyị siwa unu agazina na-atụ vootu ibe ihe aghọta bụ ọ bụ na onwe ibe na-ewute gị ndị mmadụ na-eme ọkwa na ịnọdebe ebe nso iwe nwee ike isiwa na ibe a n'unu emere ya ọgụma mana ọ bụ na ịnọte aka emekwala ihe na-eme ka esi eme ya na etu onye abụla n'obodo ozu si wee zaa gị ya si na bada ekwu mụnwa kwenye na-eziokwu na bada ekwu. Ndewo biko Eziada na James Ogbuka na-enwe ezigbo nsogbu na igwe okwu ha ọ naghị ekwe ha kwuo okwu ebe anyị ada ihe ha na-ekwu ebe a unu ga-ahụ na anyị agbanye na ugboro ịma ka ha ga-enye ha ohere ka ha nwee ike kwupụta ihe ha dị n'obi ha mana ha sikwara ọnwụ depụtara anyị akwụkwọ ihe nke ha dere na ọba nzikọrịta ozi ha. Eziada na onwe ya na-ekwu na Igbo Presidency 2023 na ọ ga iwu ka ọ bụ na adị ekwe ya ọnụ na onwere ya na ya na-ekwe ya ọnụ nọ ndị Igbo ka o ruolu na ndị niile bi n'ala bekee ọkacha ndị bi na United States na ha ncha niile na-akwado na ha ji ofu ọnụ na-ekwu n'Igbo ka o ruolu. James Ogbuka bụkwa onye nke nọkwa ebe a na-ekiri anyị ọ na-anụ ihe anyị na-ekwu mana ya ga-anụ ihe ọ na-ekwu ofu ihe a ka ọ na-ekwukwa na ndị niile nọ na ala bekee ọkacha ndị otu nke ọ nọ n'isi ya bụ Council of Igbo States nọ na Amerịka na ha ncha niile na-akwado n'ofu ọnụ na ọ ga-abụ onye Igbo ka ọ ga-erunata na 2023 otu a ka ọ dị. Biko ka anyị dobiri ya ngwa ngwa. Eziada nwaanyị bụ ife biko nyekana anyị okwu mpịachi anyị gwa ndị Igbo okwu nke mpịachi n'otu nkeji. Biko tupu ma apịachie onwe ihe m chọrọ ikwu ọ ga-adị ka ajụjụ dịkwa ka just a comment. Prọfesọ Ejiofor kwuru okwu oneness of purpose ma m ka m ga-esi kwuo ya n'Igbo so m ga-akpọ ya na bekee otu o si kwuo ya ọ sị oneness of purpose. Ihe ọ na-achọ ikwu na anyị kwenyeta na Igbo Presidency na ọchịchị ala Nigeria na ọ dị anyị iwu na onye Igbo ga-abụ onye isi ala Nigeria na 2023. Achọrọ m ịghọta onye with the oneness of the purpose. The purpose bụ na anyị chọrọ iwu onye isi ala or the goal bụ na anyị chọrọ iwu onye isi ala. So na-ajụ sị ọ bụ na anyị niile kwekọrịta dịka ọgadagidi Maazị Peter Dochie si na anyị kpakọ onwe anyị ọnụ na anyị ga-amazi mmasị n'ụlọ pụọ ama ọ bụ na ekweta ma mma n'ụlọ bifo pụwa ama ọ ga-adị mfe ma ọ bụ ndị Igbo ọ ga-ekwenye ebe a na-achọ ka ọ bụrụ onye Igbo n'ụzọ dum. Ọ bụ na youth onye dị young ga-arụkasiri ike pụta n'ala Igbo ma ọ bụ nwaanyị pụta n'ala Igbo ndị Igbo ọ ga-akwanye ya in the light of oneness of purpose ebe anyị na-achọ ka ịchịa Nigeria by all means. Onye dị young Nigerian youth bụ onye Igbo pụta ma ọ bụ nwaanyị Igbo pụta anyị ga-akwanye ya ndị Igbo niile in unity
ka o jee jenepụta ndị ugwu ike napụta ha ọchịchị n'aka ka ndị Igbo nwee ike banye. Ajụjụ ga-anụnwa ọ chọkwara ibido nkata anyị n'isi ebe anyị na-achọ ịpịachi apịachi. Ọtọ m ga-esi wee pịachie nke m. Oke, dọkịta Nwaọra, ma biko were otu nkeji wee pịachikọta ya. Ihe m chọrọ ikwu nwere ka m rụtụgoro aka enwe mgbe i kwuru okwu Tinubu na-asị anakwa na-atụ ya ụjọ because o nwere okwu a na-ekwu na onye the gods onye ọla the gods chọrọ igbu a na-ebu ụzọ mee ya omee ka onye isi na-adị mma ya pụtara Tinubu afọ ole ka ọ dị ọkwa nke na anyị mamịrị na Maazị Nwaọra biko aka ya adọrọkwa na nke a bụkwa gị na-ekwu biko BBC ga-akwụ anyị akwụchaghị aka na nke a na-atụ ya ụjọ ya na-azọ ọtụtụ nsogbu adị kedu ihe m na-ebe dịka nwaanyị bụ ife si wee kwu nwaanyị bụ ife ihe a na-ekwu dịkịta oge agago nke isi ka a chọwa nwa okorobịa because ile anya na ụmụ otu ndị ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche ihe a na-eme a na-ejezi egoro fọm e ga-efil to show na ị chọrọ ịzọ so ndị na-elegezi anya na ndị nọgo n'usoro Maazị Uche Nwaọra biko ewe n'iwe ịma na ebe anyị nọ ekwekwana ka anapụ anyị ihe anyị ji ya biko kwugharịa ya ahụ ikwuru biko kwugharịa ya ahụ ikwuru ma anyị pụọ n'azụ ka anyị kpakwa ka anyị si akpa ma ihe anụnwa ndị ụwa niile na-ege anyị ntị ọ ga-adị mma na ịyọ ọrụ ịyọ ka anyị wee kwugharịa biko the major political parties otu ndọrọ ndọrọ ọchịchị enwegasịrị APC, PDP, APGA then nke George Moghalu Kesiri Moghalu echitazim pati ahụ ndị nọ n'usoro already so a na-ekwukwo n'okwu onye Igbo ikwu president ndị anọgo n'usoro ọgwụ ka aka bidokwa kịta achọwa mmadụ ụbọchị agago because ọ fọrọ gịnị izuụka ole na ole taịm ekwuru aga wụdị ga mee praịmarị so kedu ndị ogere anyị na ha na-azọ Peter Obi ekwuola na ọ na-azọ Kesiri Moghalu ekwuola na ọ na-azọ anyị Mpayos anyị ekwuola Dave Umahi ekwuola Ọjị Ụzọkalị ekwuola Chris Ngige ekwuola Peter Umahi ekwuola Rotas Okorocha ekwuola Maazị Ohabunwa ekwuola ọwụ ndị a ka a ga-ekwuzi ọwụ ịkpọbatazi ha n'ime obi ka a kedu onye ọ ga-awụ ọ gwara ebe a nọzi kịta ihe awụ biko adịghị ọzọ m chọrọ ikwu onye ọbụla nwe onye Igbo akwụkwọ n'akụkụ ị ga na-etinye ọnụ ị ga mitin na ụmụnna ikwuru okwu ọ bụrụ na Facebook ị na-ede ebe ị na-enye achịkọrọ na ọ gbasara gị maka akwụkwọ nke a kụjọ 2023 ọkwazi mmazi ka anyị niile n'ala biko ndewo Uche Nwaọra anyị ekeneka gị n'okwu gị mana biko onye ọzọ ga-ekwu ọzọ biko ka anyị jiri nwayọọ ka anyị ọ ghara ịdị ka anyị na-akparị mmadụ ebe a maka na ọ bụrụ dị ihe anyị bịara ime n'ebe a biko ka Prof biko ị nwere ike iji otu nkesi pịachie okwu gị ka anyị wee nwee ike gaa n'ihu ọmalụsi ofu nkeji ibe m ga-eji wee pịaji okwu bụ ife ga-akọwatakwa ife nwaanyị bụ ihe gbasalụ oneness of purpose nọ a sị na akpa eme gịnị alarụ n'ute and ị ga-azọta na ana wee zọba ute ịzọta anya bụ ana anyị mana anyị na-asị na Igbo enwere eze Igbo enwe eze anyị na-atapụ ya ọnụ n'ụzọ na-adịrị anyị mma mana ibido kịta etu a na-asị welugbo wee chụba ewu dị ojii ibido kịta wee konye ebe iwe ịwụrụ avụ n'oge ịkonye iwe na ilu ego ịkonye n'oge konye ọfụma oge eji eweta ibe ubi lue iweta ibe ubi anyị ya emerọ nke anyị nke kwom anyị ya akwado onye ka anyị kpọọ ọnya social engineering of ndị Igbo etu ọ ga-abụ eme nya before pụta na ị na-achọdịla ọchịchị ije onwe blessing ndị ọrụ Ikenga na ebe a Ikenga na Mambala na ebe a ije enye gị blessing isi inu n'ime ụlọ malụma wee pụtawa ọ bụrụ onye nọdụ n'ụtọ nkam nnọkọtasị na ya na-eje ọchịchị adịzi a na-abịa benye anyị isi ka anyị kwenye so anyị nwee ike ijikwata onwe anyị jụọ onwe anyị ajụjụ bido from pre-K to the time you ga graduate from school anyị eme gịnị inculcate in you ife bụ na Igbo onye Igbo
ajụọ gị kịta n'Igbo onye Igbo, what is it you are? I need to capture ourselves so that mgbe ụmụaka anyị na-apụta from high school fa amaligo what it means to be Igbo. So ebe ọ bụla fa nọ na ife afa nọ everywhere in the world, ebe ọ bụla fa nọ na ịkpọ ofe oku fa aza asa onye Igbo. Ọ ka ndị Jews eme anyị na-asị ka anyị dị kaba, mana ọ kawa si eme ebe ọ bụla fa na ịkpọ ofe oku fa aza asị ndị Igbo. Ọ bụrụ nọ onye pụta ụtụtụ chọọ ka ya mee ka ọ bụrụ nke ya mee ka a na-ekwu. Ndewo ọkammụta, biko a na-ekene unu bụ ndị niile wepụtara oge ịnọnyere anyị taa. Ọkammụta Tony Ejiofor, Uche Nwora, Ọgaragidi n'onwe ya, Eziada, James n'onwe ya na Ann bụ ndị nọnyere anyị taata. Biko anyị na-ekene unu ebe ọ dị ukwuu. Anyị jikwa otu aka ahụ na-ekenekwa ndị bụ ndị otu anyị bụ ndị redio stations anyị na ha bụ the local, bụ ndị na-ebu anyị live today na ebe niile dị iche iche, ndị Flow FM, Darling FM, ABS TV na redio, Blaze FM na IBC Owerri. Anyị na-ekene unu ebe ọ dị ukwuu. Anyị nakwa ekene ndị otu anyị nọkwa n'ime ebe a, bụkwa ndị so anyị, ndị nsonso anyị nọ na Facebook na Instagram, bụ ndị na-akwa ebe a na-akwanyere anyị ọkụ, na-akwado ihe anyị na-eme.